Chende na-eme dog inwete nnọọ nwaanyị kwunyesara nnọọ mbara gị nwa were nnọọ amụ nwatakịrị eme ka centipede. Ọ gị ifugo trouble. Julia Fort. Nwata nwaanyị ara. Ndị ya na this period. Waga, imakwa that na ma benye this guy head. Waga mana inyegidere m this guy head, waga ma pass ya out. Ima hewu inenye mmadụ head, nri eburu waga idozuwala all. Ịkpọ amụ n'ọnụ naba. I'm telling you, waga. Chegori, ịkpọ amụ n'ọnụ ụra buru. Waga m na-agwa gị. Waga. Okay, ife nwadị. Waga, who was the sex time m bịara benye ya? Hey! Yes. Waga, ịmụ benye chire sex time la. Yes, ele bishi mụta ihe a. Masị emetụbekwa bịa before the first time ime ya. Na-egwa n'anya. Yes, no washi. Na mimi le masịrị mimi tụbe ya before. Yes, chọrọ n'ụsọ chaka ntinyekwa ụsọ nwa. Go ahead. Waka yes. Ntikwa na kwuo ya. makwana this style. Na makwana runs girls ndị nọ na street, ndị ashawo ndị nọ na street. Emetụbe ya before ha maya. They requested for you. Now, for what this my sister. Who are they boom here? Call me. Okay, let me call you. Welcome back, or someone. Oh, organize photo. Shaka. Miko. Because get it very far. Yeah. There you are. If they want picture wine, it's more wine. I'm going to go wayo today na and I saw ya someone. So mpụtazi akpọ na mkpọ wine iburu go donye. Mba na ala ụla. Okay, no problem. Mo wa ki phone here. Okay, go at the phone here. Ngwa welcome. We bịa gụnụ na. Kedu ife nwe for us? Hoodlum okay. Biko onye a hoodlum biko. Burukwa auto go baba. Ịma na m ọfụma na ana makwa na Hoodlum one ka ebo. Nna waga Chukwu kechara ife kee ya n'ikpu. Lezo kechara ife kee ya n'ime ikpu. Ọwụ narị n'ime ikpu o kere ya na amụ 2. Amụ na-atọ ụtọ o kere ya na amụ. Nke ụnụ ka atọcha, ọ ka atọ. Ka njụ ọgwụ unu na-atọ. Mụ especially ịbịa nwa ya ịtụba ya n'ime ọnụ waga. Just bury your dick inside my mouth. That side up. Bury your dick inside my mouth. Ife na-eme nwoke na-eji ewepụta ego, that's ti ego wee mee. I go na ego no ti igoro wee ṅụọ amụ before. Ị na-asị m this thing. Ịkụziri that Chere oles mo no nwaanyị na-aṅụ amụ mụ etu esi aṅụ amụ ọfụma waga gị ma gwala m unu ihe a before hobi m wee ṅụọ amụ alakiri m na-aṅụ amụ very well nwa self bụ ife efere waga chetakwa na nwere ide nwa na-asagodere efere clitoris afọ anyị n'eze ana m aka ma like ka ịlọ ọtụ se karịa a ga-atụkwa ndị mmadụ ịga this period. Kedu ife na-eme ihe a? O nweghị ihe tọchara n'ụwa karịa ruo ịlọ ọtụ. Ọtụ na-atọ gwogwo. And ọ bụ sọsọ ịlọ ọtụ na ife kacha na-atọ m ụtọ bụ isi efele. Oti honey, ọjọọ na-atọ ụtọ. No sugar no efele. Ejirigo m milk see efele. Jiri honey see efele. Jiri yogurt see onwebe ihe m ejibeghị na see efele. Nọkọtakwa okunye rice n'enu efele were ile m lie ya.
O se ga fụ ọkụ nwa mmadụ okirito. Onye ọbụla were iwe amụ sọrọ m. Were iwe amụ sọrọ m bifo anyị eme ihe ọbụla. Were amụ gị nye m n'ọnụ ka m nye ya ka filin bọtụ. Were amụ gị tiba m n'ime ọnụ. Ihe ọbụla anyị na-eme ejikwala ịṅụ ama egwusi m egwuregwu. Atụghịkwala ya. Were amụ gị tụba m n'ime ọnụ. na abakwa who long so to God who made me. N'ife mere no we mechazi anya alụkọ hapụ wa ga emechazi anyị alụkọ. Ọdụ na anya mmeti unu in short Jan je gbuo onwe. Go somewhere. Go somewhere unu go somewhere. Enu kwa manaba. Hey. Can you imagine that? O chicha kuma rice na mu okrito. Ko se fubu nwa mare. Una se mo kpo ha again. Ndị a hoodlum once. Ndị a obi adọrọ ndị ka ja ka ndị a na-akụ. Ndị ka kụrụ eko final one. Sex bandits, I never thought of that. Feeding bottle. Okay, on me I can feed a bottle. Ezioku. For my neighbor, I die here. What is all this? Sex bandits can na gwa. Hana abu bandits. Okay, as you call them back. Onye nke asị na ọ na-aṅụ gwogwo, onye nke asị na ya na-aṅụ gwogwo, onye nke asị na ọ tụkacha ụtọ, onye nke asị na amụ kacha ụtọ. Which kind of competition be this? Onye a na-ekwu ọ na-aba mba, onye a ha na-abakwa mba. Biko kere ebe ha nọ, put a request again. What is all this n'ime ebe a biko? Mbada agaghị ehudlọ m oke mkpi. Kerebe Celia tinye request or there something come for. So because o nwere ife na ekwubu. I'm my friend na say bring them back. Kerebe Celia no, they can trust Celia. Because na afu no common argument I have to test you from the argument. I didn't test. Okay, I'll bring them back. Feeding bottle. As if now from feeding bottle. Hey. Okay. I'm not a feeding bottle. Because Kerebe Siliano. I'm not chatting. Even hoodlum one. Na hokwa only hoodlum. A na-achọ m achọ n'ogbe sef ị na-ekwu. Biko. Kedu ihe ịkacha like ya n'ịsa afere? Ọ bụ ịsa afere ka esi na ịkacha like? I like m ịsa efere maka na ife me ji like ịsa efere bụ na nna asa efere asago m efere 4 hours saa 5 hours confirm. Di anyị jọọ ga na-egbughị mgbidi anyị. N'ebe kwa n'emokwa a na-amasaji si waga asagodo na nwaanyị efere bed ya sokuo mmiri esokucha mmiri ewela edaizi ịma na ndị na-agba mmiri ọfụma na sokucha mmiri I wee towel wee na-amịsị the mmiri from the bed nna aka like that thing emechi eburu bed je gbaa n'anwụ foam ya gbaa n'anwụ aka like ise efere karịa ịrụ ọtụ nakwa n'anya ọ bụrụ ndị waga enwere style eji otu ansi naba ọkwa ifuru otu ansi dị ya na bed na nna asa efere nke bụ idobe ụkwụ gị ebe a ofu ụkwụ adịrị ebe a ịdọsazie m ya n'ọnụ nedo anya na arụ aja jidesie aka na ahụ n'isi bed jidesie ya ike nsawazie gwogwo nna asago m efere Akụma ihe a nwanne anyị nwaanyị na-ekwu elekwa ha
nke ahụ dị ime ugwu ele aha ahụ Chioma Webster waga okwe ṅụrụ amụ ihe mbịa chọpụtawo ihe na-eme ị na-aṅụ nwoke amụ ya na-atọ ya ụtọ waga ịṅụrụgodo amụ ahụ ṅụrụ ya bịa ṅụwagodi the sack wereze aka gị ihe ọ gwara Chioma Webster na-ekwu ọnụ atụghachi waga ibezi bịa ṅụwa that sack waga mgbe ahụ bịa na onye aha shot waga Emma, waga, one group I know na WhatsApp strictly for girls. Ma geba hanka kora ha that na one sex style in na mako to style ahụ shibata nishi na me to be ya before. Keri me. Go koala yo. Keri meri ha. Ihe need practical waga. Nke nwoke ga-abịa egwusi ikpere na he will kneel. Ịma nwoke niile mgbe ahụ amụ ya dị hard amụ ya na point ka ọ chọrọ ịgbagbu gị ụlọ ọ chọrọ ịgbagbu gị o were go detentions waga ma bịazi bịa close to him just like I'm kneeling face waga ma ride the wire and the man ma like eye contact waga ma ride with this guy. Waga hụrụ akwụkwọ a new sex styles waga m onye nyere m this akwụkwọ one of my friends bịara bịa nye m this style chere ka gụọrọ gị nke nwanyị kneel down were ụkwụ gị place on his chest. You go check and 18 na anya adịrọ ndị amma biko. Sorry, could you go back? No, because now your hand on your leg on his chest. Wait now, number one, ask nke nwoke, sit down and spread your leg wide. Nwoke nọrọ spread ụkwụ gị wide. Nke nwanyị, kneel down. Place your leg on his chest for balance, then wiggle your waist. Unu waga gwa onye ọbụla jide akwụkwọ na pen ya mụnwa dere ede mgbe onye ahụ na-akụziri m. Unu weta akwụkwọ na pen ide edeti ya kwuru na ichefu ya. Now waga, the second one. You're backing him. You're gonna back here. You're gonna back. No, he get face here. Okay, bidozi aka gị na wee na yes. Now, this my friend Muna hụ this style. No ihe o nyere die mụ that na as in na die na ara ka na gbagodin the husband. Also the second one. Edere gị ede. Girl, nke nwanyị kneel down na bed. Nke nwanyị ga kneel down na bed. Nke nwoke uzoto insert your dick and you guys should move slowly. Onye ka na-move otu onye ka dey move together. Move slowly. Amụ na ọtọ na-atọ ụtọ na-aga were no stress. No nwere ife chọrọ ịjụ achọrọ m efologo ngo already. Achọrọ nke ifolo. One or two things. Waga, I emecha go akpọrọ anyị result. Ife nchọrọ bụ I made 69. Ọkwa na-ekwu na ị na-aṅụ amụ ụtọ ọfụma. And m nwa na-asa efere sapụ. Ema ihe ga-eme m gara gị get refer ya m to your friends. Let me tell you now. Ọkwa ihe ejekọgo n'abalị a. Ejekọgo today now. Ọkwa ị nọ Lagos abi, ị nọ Nigeria abi. Anyị je gbaa 69. Ị na 69. Ara na otu ansi die ha na n'iburu ọtọ gị tim n'ọnụ. Nsaba gị efere na-aṅụ m amụ. Ka anyị mara onye ya ebu ụzọ gwụpụ ọnụ ya. Nsacha gị efere.
Waga. Ibi ni nwa onye amadi onye nwo. Imahe na hobby mu, imahe na hobby mu enwo amu. Generally I like him. Imahe na hobby mu eating rice. Mbo lam na chi na eri rice. Imahe na hobby mu enwo amu. Ihe ula ni before ni ihe ula chomi diga mu ka. Ochinye m this shoe match dia na yard. Ka nna egosi go. Okay, ịṅụtara shoe. Why na ma aṅụta shoe? Kedu ka m na-ezi gị na akwa na-ekwu anya mere. Aṅụchara mpere ebu this one. Ịṅụta blender. Na ma aṅụta blender. Nekwa na ife anyị. Ịṅụta blender, ṅụta shoe. Ṅụta ma jog. Aṅụtana m nwa ID card. Ịchọ ka njezi ga ID card. Nekwa na anya ahụ. What if I'm only nwere things in common? Ona like ise frame mu na like enwo amu. Akwasi no follow go Follow mu we follow go. You make get follow dia go nwere things in common. Now Waga, na that sex style kam go no the third one. Okay. Guy, senior like kwanti. Sit kneel. Okay. Sit kneel when you're kneeling down, you are taking a rest on your legs. Sit kneel. Okay, sit kneel. Okay, wine. Yes. Nke wine. Come on top of him and ride him. Iwe ki face in here, right there. Gato no kwazu. Right there. When the Nazi City is a date for this 69. Or the competition at the go to here. I try be me, but only will not get try here on. Chineken. Dia hoodlum. Nwa na akwado kwa nwa di kwa nwa ga emekwa gi something. I ma na ndi gina na emeki ya na mo. Ana ma ha kwa this onye abigo kwa corrupted. On gwa one thing. But see idechi ife na jewe exam ichefu akwụkwọ ahụ ịgba 0. Mana onwe ife dị iche na ife niile bụ n'ụbụrụ. Iwere no pen tii na echefube mi hụ akwụkwọ amastala m akwụkwọ ihe onye ajọs nye m ihe a ka m add to my knowledge. No. Read to add to your knowledge. Anyị nwa bụ ndị na-enye so igabe na Google ga Google 2021 new sexual position. Chalo. Because in an event that 2021 new sex position. So only say release they go before sex position. Can what say get big gaga? Ghana Google type Kama Sutra. No konanya. Ina meta masoma short. Kama Sutra. No konanya. I type gaga to videos. Waga. We kwendere no to carry ndi dia. So, check and water the fact. Get this hoodlum. Una the book the date for 69. On your boss some man. Waga. Waga acho mi igbu mmadu. Waga acho mi igbu mmadu. Ekwa na anya. Acho mi igbu mmadu. Acho m ka wuru that na ịṅụ na mmadu ha mu ga igbu mmadu. Acho mi igbu mmadu. Nekwe. Thank you ekwuru maka nke a. Unu hụ na ya. Nekwa na anya ọ ka ọ dị. Nekwa na anya. Ife arịkwa ka aka delele otu a. Mana ọ ga-ana anis. Mana n'ihi ya ga-apịaza dịka new 6. Okay. Or make them easier to flat now. No, one more time. No, new seat. It's not them, but they relax. You can get no no. Then the girls are better. Go to what me as a mama for if I'm number that. But if only I come say, "Oh, shift to back to the girl." Oh, lose your queen now. Do consider na chest. Nenu eba ya. Hey. You gotta have a strong knees for this. Yeah, look at the so no anya. Oh, if I couldn't okay.
Oh, 2021. position na aba bụkwa gịnị biko? Ndị ga-alapụkwa mmadụ mkpụrụ ike. Ọ na ọgbasa okwu ya nke nwaanyị dị na ọgbasa ha bịakọzi ọnụ. Ka na-akpọ stand nke ọ bụ trident. Scissors. Okay, Gịnị ka akpọrọ ya? Scissors. Isi ime ịmago scissors. Scissors. Okay, dịkwa nke a na-akpọ chairman. Nke a bụ ndị gbagotego ụkwụ na-adịrọ. Okay. What the maybe style nke a na-atọ ụtọ. The maybe position nke a na-atọ ụtọ. Waga ka ma this office chair na-atọ. Okay. Nne no zo na atọ. Gị nwa nọrọ were ụkwụ gị, waga nke nwaanyị were ụkwụ ya dosa n'ebe ndị ahụ na-eru oluwu that na ga-ejidezi oche ahụ aka. Ka na banki. Ịnọkọta iru olu obi oche. Okay. Ị ga-ejide ụkwụ ebe ahụ oche ahụ ga na-eru. Now I need to update. How can I be this old school? I like this position. Also, I know the old school. Achịkwa m na amadị m na The Kama Sutra wụ na-ekwe n'anya so dị na na-ekwe na-efe anya nke nwaanyị dị na ogozi okwu ya o were okwu tinye side a nke nwaanyị were okwu tinye ndị ahụ emerụ mmadụ arụ onye na-ebe a Hello. Ebe akwa ndị 2021 ọgwa fọnwa ụsọ nwa ike na zikwa anụ ụmụazị ka anyị step kwa aside marụ mmadụ arụ. Asị m na the name Kama Sutra KAMASAUTRA n'ime ebe a biko welcome my dear biko ka afa nke ebe isi akpọ ka anyị mara onye bụ. I'm calling from California. I used to think I'm bad, but these two ladies, they are worst. We are not bad here. We are good people. You keep saying we are good people. We just need to upgrade. If I can on at 99 something. Yeah. So we need to upgrade. 2021. Just on a comment section that's now. We hate Toronto. Carrier doggy. Have a good doggy. You know, try the new sex styles. You try Gamana doggy will bear minimum. I'm telling you, Biko. So if we're going to doggy eye can't possibly bear minimum. I took for doggy. Okay. Doggy eye you na. Waga. I said okay to for doggy. Jide pe doggy o. But then we take another new style. I see doggy. Waga can correct we one class all di but onye church. Ya be one day gwam ya simuchi muna mana because for the past how many months on na school on who be there. Ya sim na mana o choro Ola ugwa ka o diri so bad na bed for dear that na o choro ka dear joyesia baby ihe bishi muta this new style o sim no wu no na eme but na o di good no need diri do good that no chori blow you mind dear waga that day match gidoti ihu ihe nda waga manka akwụkwọ enyechele m ya magwe na nke ụlọ ọkụ chai nke ụlọ na-aghọta utu the style ushi ya make am okay my sister bịara ọfụrụ o nwere future ekwu go ahead ndị na-eme dog inwete nnọọ nwaanyị ukwenyesara nnọọ mbara gị nwa were nnọọ amụ ntakịrị eme ka centipede ọgụ ifugo trouble ọgụ ifugo trouble nwere nwa nke azef ke ihe Onamana demega dog on the book kumba and the book asa. Okay. What about for real? So I know ya chọrọ ụmụ scissors ndị a na ụmụ ife. What about for real? Kona try most of these new sex styles.
In fact, ebe ahụ na-eme ya, m ga-just na-ekele m n'ime obi m without saying. Nwoke, agwara m gị that na enyere m onye a small dicks lives matter. No, solution for small things. Solution for small. Small solution. As na ye mechala ihe niile anyị na-eme, just mụ bịa. Mụ na this last style anyị mụ elibi m shimte. Masị a emetụbekwa m style a bụ na ihe akwa first time metai. Just m washina m emetụle. Masị na emetụle m. Just m na mokwa kemgbe o mewara ihe iberibe o luzuru virginity ya n'ụwa. No iberibe. Ngwa bụ onye ala. Yes, Muna Makwa, even ma Ashawon na street hammer this style. Master no more may invent now. Okay. So let me get this thing straight. As in our style for Ndobelonia. Yeah, but I'm going to end up on the belly this thing. At least so we have $6 now. But I like Mamun Dentakri. I like Mamun Dentakri. Small prick, DM me. Small ammo, DM me. Small ammo, DM me now. Small ammo, DM me now. Small ammo, DM me. Get small in that. You just small, yes, DM me. Can you get in Angoba? In Angoba. Oh my God. Oh, goodness. And when you're trying to spooning. What good? I want to crack it. Oh, yeah, make it as if now so or they got that side. Anything him that side. A man when he bracket that side. Chaos. I check, I'm correct here. Waga, my friend, then you wine. Oh, this guy in matter. So this guy has no like Remasian, but I'm not interested in a match. The guy has him. Namana too much. No like Kirimukucha Kuchema na macho, but the guy was bomado. So Masia okay nange he may introduce to my friend. And my baby introduced to my friend. Okay, but if I have first seen my friend is enjoy. Yeah. Mba kekere. Oh, all of my friends, major the guy namu go bukaribu. The guy say mu yes na mu ya bribu mam choro ko jimi aye jini na masemba cho me here iwu property o ye mwai. O ye mwai yes mu jo ya sia o mako tuisha roto. Ma jo yes ya e mako tuisha roto. The guy ya say mu don't worry. Mu that's no call my friend that my friend will have to refer your friends here to him. Oh. Magwe that's na. Ima otwa unagena. Nanga know about it to she bitu no to she wo. Okay. Because no ga gwa mi hele sia biko. Na choro mo obia ye na gwa m sim. Na ya This guy ramo. Okay. As in this guy ramo. So gini we mezi at the end of the day. Ora kwa dioto. Ora kwa dioto. How can I give fixed appointment? Okay, Harabe, no problem. Otu akwaka gina hoodlum when appointment. Kwilote. Gina hoodlum. Unu we 69 appointment. Nyawo no nwe na bamba na go ige faint. Ifro Eba ne ka am we be because kemgbe mad na emebile he konja agbole mad. Enwe punu na etamu. Sorry. You are in the right place. We help you. Because can location, can I borrow from there? Oh, can I travel my location on a radar? Because can location. What is this? What I go? Can I like in the phone? And I like in the phone. A matter of the location. I tag on the phone. You can call like a people. Ask never has no. Can you very I tag on the phone. You got okay. Now. Okay.
Kicho the original one, each on confirm something. I give those na phone, Glana Tower first. Anna Chazi from school, I better Fuzi in person. Oh, okay. Each of you catch again a phone first. Chassis again a phone. Okay. Not easy, man. You go. Unani phone you can DM. How they can DM? They can DM. Normally you know no. California. Waga, akuma na the last time Mbereba ma be about Chigozie. Onyo will play music. Waga even till today. Onyo will be na June. Chigozie. Iben Chigozie, the Anambra State. Kanda. Iben Chigozie, the Anambra. Hold on. Come to settle all this, my golden sister. She has a problem. We have to settle her problem. Kanda, go on, lago lakwa. Alago no. Why lago 4 hours? Tell you are just giving Thanksgiving. Tell me, can the matter Bakafia? I want to know about Bakafia. Yeah? So, golden sister, right there. I got to tell you something. Because I wouldn't care about Chagamo. He'd be okay. Flash. I flash Yamo. If you feel said, make you precious now, but I'm now. Girls, Yeah, we're going to send the other one more call no. Yeah? Here when I see in the building, I'm ready. Hey, I'm getting that very well bad because or someone I'm going to the young on the air name this period. I know that old school, man. It is more nonsense because I didn't know what that. And the magazine. Only an asim Chino Black and asim send me. You are not there. He can't hold you. Send the agony towards you. Any demon the Kalobi get Jolua. Only one else bomb. Any dimindeke nani in silent. On the cane to come Kitara. Hey. Okay. Only Gabon. Okay, good. But for me, all the sexy, nwoke na-abịa achọ m ka ị na-eti anyị na-emegodi ihe ibe na achọ ka ị na-eti mmadụ ga-eti gị ife gị na oke ga-anyụ ọnwụ ndị ka ga-eti ka zifa hụrụ ha agwọ achọrọ m hụ hey atọkwana m taa biko ọ gịnị bụ ihe nke a biko ebe okomoto idere m nke a biko biko a ga-achọrọ gị ezigbo amụ a ga-achọ na-eri di amụ like this aga m enwekwa ọnụ nje tifu mkpu okay so you got one in a I like how you pamper that thing. I like how you pamper it. Also, yeah, very nice. Oh, you got just some touches, dabbing. Very nice. Oh yeah. Getting far. Okay, after my answer, no one. Owuna ichoro nke nwere isi red. Ichoro nke nwere pink cap ko red cap. He make a shot in every move. It's only when get on a dollar, a donny, and a danya becoming with it. Yeah. Color the cap, color ishamu, kwa dele call ishamu icho. Now one day more the red or more the pink or more the black. Okay. If you am na iko wasigi hicho ngwa kai nene kene gwa so that kai marry fine ku. Ane neg. E mari yi pola yi na ama afefe. Ane go manya na anya. Inafana kinafu uku doro onye mkwesi onye kasi na ya na azu odolado because can I photo guy free fine ku because say I photo just one photo agba moto depending on the anyị nwo ka na profile nwo ka picture ihe hold on igboteba ino na agba moto so nenu hi tukukita mmiri otu na etere n'ocha na ọwụ ka shalebe na bọọlụ nke anyị kwudide sin na anyị ka skala le bọọlụ dekere ọgụrụ na afịa ụsọ kwefuru ihe na-emebe a ọ ga-agwagbu okwulanụ m gị before that na onye ọbụla na-abịa dis bịa palọ kwụsịrị na-agba ọtọ iwuru nwaanyị na-abịa dis bịa palọ otu a nsị enenekwa ụsọ anya na ụsọ ga-agbakwakwa ọtọ
ụsọ ga-agba ọtọ. I kwesịghị yi pants, I kwesịghị yi bra for the fact na ị na-abịa ebe a. House now. I'm na house. Ya, mana ọtọ dị ya. I'm na house. Me you na akwa. Aya na eyi na akwa now. Just the tip was that. But I don't think that we are wearing them. If you're in the house, we have no pants, no bra. Can you hear me? I'm on a house. Onwe heji, ka heji kwa pante kwesịrị ịdị in existence. No. Imago ka ikukuna agafe. Imago. Yeah. Actually, chief say pants. The one I don't like is bra. Bra na anọchisiri m nipple. Kedu ihe bụ ihe a? Bra that toto. Oh, a lot of restrictions. Imago. A lot of restrictions. Ana kwesịrị ịnọ n'wụsara na-eku ume. Imago, yeah, I got part of it. Imago, shake it. Things like that. Oh, good. Can you form? Yeah? What is this? Can you form? Scratch him. Scratch him. Waka, ma the last time m bịara ebe a, ịma ma Oluchi ma ihe me Nancy mechara ụjọ abịa m, ha nyechara m high BP that period because ha sị m na ha na-aga ịchọ Chigozie na ha ga-achọ ya. Waga ihu this my new guy now. Hakim owuru before mama akpọla ya ha waga. Ana m aga because ha ọ ga-adịrị ihe easy ịchọta waga otu this boy shere amụ owe bụ onye na-ana m otu onye the world belt. Nye mu number that guy beg. Waga, imo na-eme waga, onye ihu nọ n'abalị, waga, mejiri style, were aka m na-aga ebe amụ ya ahụ ka m wepụta amụ ya, o mee ejide m, ya si na ọ na-ejide m ka onye oshi. Help your sister now. None one nwanyi. My sister. Waga onwe ike m si ya ugbu a ga test ya chụpụzi onye nwere nsize ka o richa dị. Ihe ga-eme ama m maka ihe menasi na Oluchi si na ha na gị chọọ Chigozie mgbe ahụ mere mụ na Chigozie jiri si. Oh, gị na Chigozie mere. Amụ this boy na-atọ. Waga amụ this boy na-atọ. Okay. Ama m sugar coated. Calm down. Che. Na Chigo say something. Che. Bandit. Hey! If you for cheese move, I can feel the wanna vibrate. Hey! All gonna not die. Hey! Epokopo. Agwe. All gonna not fear. Okay. No problem. Ihe me na I ga chọrọ gị mmadụ. Ihe tago. I ga chọrọ gị mmadụ. Yeah, they're from California. Yeah, California. On a few na California, it's na California, but. Yeah, but why would that? I'm one on California, cha. Or gonna go you can't compare California to here, Texas, Atlanta. Exactly. Agwefere ya imega. Bia ka ncho go ga acha ga amu. All complete. Ka enye gị mental picture. Hey. I give up. On you, I give up. Waga. Ima amu na-enye brain reset. O wende sigi bia tourism na Turkey. Ga-eje Turkey. And we're talking Gaji. Hebrew talking Higawa. Am I a man? Yeah, too big. Yeah, you're good. I'll talk to you guys later. Okay. Don't worry. Some of them will come to your DM and pay you homage. Okay? Yeah. Our sister with golden hair. Eziokwu, we need to take things easy here. Enwere ndị na-adịrọ ndị need something. Like Celia, you have had your time. I'll go 4 hours. All this my sister Sinaka agbara aka. Waga biko we ihe naanị m chọrọ ka ikwuo. Waga si Chineke gozie onye ahụ ara Celia. Onye ara Celia. Okay, Chineke gozie ya.
Petria small prayer. Un Petria small prayer na this beer parlor. Okay, si pekwori ekpere. Mana ị ga-agwa ya afịa no. Gwa ya afịa. Yeah, because it ya too much. It ya too much. Man, I got not a gas. Jona to be here menansi neba. Then you pussy kumaka. And the monya no nenugu. Or no, for him menansi, oh menugu very well, make just a snap of a finger. Him menansi agitated guy. Oh, maka. Nanya, I was in a kumakia. You pussy kumakia, on your man, happy. Obria. Yeah. Go. I won't come problem the edible and capable. Come along. Umaka na enye sekwenso buo. Aga atwazuma. Aga atwazuma zaga. Agba furun. Onye obuna bucha hoodlum. Umwa na enye sekwenso bu karịa anyị nwa bụ ndị oke these days. I found now going now. I room one now. Imago amabago their body. Amabago. Even before. Ade kunye kwa isi pele ile name it na tonegi except between one manaketa otu akodize my god is baby boo itito sigo mana odode just ya no na mgboko ga ino there it's good to see you man my sister senior Congo also I'm on my mood now. Nancy, move. Nancy, move again. Move. I'm on transit. Oh, moving from. Okay. Tell. I like a mood now. Very, very okay. Don't stress yourself and talk too much. Just relax. Be on a relaxed mode. Oh my God. Oh. I love your chin. I'm obsessed with this. I like her chin is so beautiful. I look at her face, you have a chin. Who can you for 10 minutes? No, it's not you have a chin. Chin. Is it true? I look at her face, you have a chin. More chin. I wish I had it. I like it a lot. Yeah. On a set job. On a set. If like the thing whip the shape you from us. Babu me bo swing. Smash in bracket. Who loves? Hey. I talk about mistake between a hoodlum. Mba, anya abụrụ dị hoodlum mba nke a bụ Nancy. Onye isi na-achị anwụ. Ọ nke pụrụ apụ. Na mgbede a. I'm on another level. Like another way. Nne na-eme anya gị adịrọ mma. O nwere ndị a na-anọba na road block na Lekki Phase 1. Ya na-akparị gị ịkwa mmadụ egbo otu a ga anya gị. Ife ga-aghọta na ihe Nancy bụ na ya bụ kịta bụ oriri bịam n'ọnụ gị na Nancy emebiri ịkọwa akụkọ na just ife na Nancy na ịlachaba ma ịtaba ṅụba fọ ire aka ọmụdụ ọmụ no ịma na anyị ya nọrọ na the same level ka ọ gwagodo anyị on kedu ihe on ihe nọ otu wa nọ kịta aṅụgo m origin more beer. Hey God, what is it today that I'm coming here for the first time? What about our beer pattern? Alcohol. Hey, how are you? Even in a pataba. What a taba? I'm Nancy. I about taba. And what's the difference between taba and taba? Okay, about taba. Okay, taba. Nancy. No, taba. I'm a alcohol, but I'm fine. But Nancy no in blooming day. Nancy no in a blue mood. Nancy, man, or someone will that your kind of pink guy. Or one white, yeah. God. To God, always won't cook on an effort. Oh, Irish whiskey, yeah. I couldn't know somewhere from at the moment. Nancy, no, all you test from mother, no, now I don't run my it test to go.
Yes. I have from maybe Jameson today. I'm not going to get no more Jameson. Hey, our brother was here at time. Onye no dey ekwu before one guy. That hoodlum. That guy is a hoodlum. See, on the way like chicken money. Oh, just MNG Kobaguru Check. Nancy, but no way Ganya Sidum Bodia. Man, that guy. Webo Sibia. That guy in the midst of wine. Boyano na banka, that guy no na. Forehead now. Oh, you look at a boy and you reach here. What guy the bad? Wait, sorry. That guy is na all the pele Obaya Nezek, yeah? Oh, yeah. Oh, that's him, man. Oh, that's him, man. Oh, that guy. What be a rule 5 for man only when I got down. Only when I got down, no need to so see you couldn't from an aqua be a coach is the 5. Oh, Was the MIC? Emma not ask not Diego. Now, Connor, I could say it's your news. Oh, yeah, Nah, promo squad that, you. Eh, if I job, yeah,